Onye ọma. Drink up. Yo, one wala. Nna. Onye a agbanwe no. Akwa m lege ahụ. Ọ fọkwa ntakịrị ma amala. Onye a ọ dịzị ka fresh meat. Nna, nwanne, a dịzị nso prize o. Gị ịlọta enwedị nwa ịkpọlọ. Na-akọkwa n'akọ nwa ebe a nwanne. Nwa abụ no school na ọ da-akọzi na nwoke nwa na. So nwaanyị na-apịawa mmadụ azụ. Ụmụ nwaanyị na-eme mmadụ itegete ite naanị 99. So ịnụbeghị maka sex toy, you know? Sex toy. Ndị ọcha emesighị ife niile na-adị mma. Ị ga na buru ofu nwa okwu okwu ya nwanne ya basa ya na be gị. Ndị taa na ọ bụ na ịdị ready nwanne ga jụrụ, you know? Na jigodo anyị eke. Eleke ofe. Yee. Maka nzukọ gị anụ. Ọ ife ka a na-akpọ sex toy na. Nwere ife ahụ. Ju. Yeah, baby the sharp. Ever ready. I'm available anytime actually. Legodiri nwe. Nwa amaka. Ifota ife a dị na. Igoro ha na ife a ga-edesi ya na be gị. Idesa anya oge ọbụla ị na-idiri ya. Ị na-idiri ka ngị na nwaanyị mekọ. Ga-alakwuji ebe anwa. Dịka style ọbụla ịchọ ọ ga-enye gị ya. Ịchọ na bedroom onye gị ya, ịchọ na toilet onye gị, ịchọ na kitchen. Ebe ọbụla ị chọrọ ọ ga-enye gị ya. Ke na-idiri medicure, ọ na-idiri ịkpa isi, ọ na-idiri pedicure. Nwere ife ọ na-idiri with the see I'm available. Na jo nda eriela. Ebole mmadụ. Ka dey break heart nwanne. Aga m ire ala. You need to spend be ego n'ime nwaanyị isi, medicare, body filler. By today, isi today, me were ga enyewe Chinyere na-eji akpara m isi. Nwanne ụmụ nwaanyị pịara m. No, I will leave for interrupt. Because when you kill hat, can we him talk? I'm gonna get back. You mean I should come down? Possible. Otokonoma. Will be coming and I'm considering. Mgbe anyị nọ ebe a na-aṅụ mma ngwa eri ihe gwaga ụmụ okorobịa bụ isi ha nwa toil. Oh, you mean sex toy? Oh, sex toy. Sex toy. Ilu otu na-esi use it. Oh, you mean sex toy? Sex toy. Sex toy just simple. Chineke ga-akpọ gị ọkụ. Devilish devil. Ọ ihe wụ. Devilish devil gị lọ n'obodo na ihe bịara bịa kụziri ụmụ ozi eweta esi akwa iko. Ibra bi kụziri ha otu esi ebi ndụ n'ime mmehie. Chineke na-akpọ n'oku n'ọkụ mmụọ tara mbara na-eche gị. Onye ọbụla wee onye na-eduzie ndị mmadụ ụzọ a ga-eduzi ụzọ tinye n'ọkụ mmụọ la ya n'ihi otu mgbe. Maka Chukwu ị ga-aga ọkụ mmụọ. Hellfire na-eche gị hellfire chara mbara. Kasimu, elekwana ihe onye ọma na mmadụ emere gị. Nkụta ire tọkwa gị n'ọnụ. Gafukwa ị na-ajụmajụjụ crossroad question. Ọ bụ na ọ bịala kụziele gị otu esi akwa iko. Gị na-ekeli ị ga-ere ala nna gị azụta ọlụ bebi. Nche na mmanụ dị ya. Ị ga-ere ala azụ ya ndị mmụọ na ndị mmadụ ọ ga-afọrị gị. Egbe eluigwe ọ ga-agbagbu gị. Ihe afọ ga-afọ jise gị oyi. Dị mkpa ọma ha ka gị tụ isi chọọ ọnụ rịọ kagbuo ọnụ ka ngwutu over beauty. Gị ya ṅụdị ọnụ otu enye gị mbaras. Chineke ga-akpọ gị ọkụ. Machi ya kpọrọ gị ọkụ gị kpọ mbaskas. Sịtụrụ na shiri njọ. Nche akwamiko. Ebe unu na-enwedo repentance. Unu enwedo repent. Ekwesị ụjọ ọnụ kwara ngwa ọrụ. Ede m nwe nwatakịrị were onwe m ribi n'ime ọbara. Unu gara asụ sesintọl. Mụ na ahụ dị isi sesintọl unu kpọ mbaskas. Nonsense. Onye ga-eji mere n'oge ọjị ka ị chọrọ mgbe. Okay, thank God na ka elu kwa mgbe.
were no case no kwa mmiri ka nna ngo mmiri mkpọ ebe mmiri ka mala ma ọrịla ma nwede mmiri ọzọ m na-aṅa okay ya ọtọ n'ọnụ lende ya no ke vadik vadik opena ya ga ngore ya ga hoto shata o de lego mmiri vadik aha nwoke ka ada anụ da vadik angara ndụ ebe ihe ya kpọrọ mmiri ihe bụ mmiri aṅara ndụ mmiri ka ewelitere aka anụ ya ihe ha kpọrọ tebụl wọta onye ṅụọ ya ote ya nwee ndụ n'ime machi mmiri validik thank you kpọ ya mara mma ihe mere n'ụwa taa bụ anyị nọ live ndị pastọ niile e nyere anyị live so onye ọbụla zu ike anyị nwere RIP taa so nwere onye tega RIP machi ụnụ lige mmadụ taa ọwụdụ taa iliga mmadụ asa izu ike ya wee ezumike ihe na asị mkpọbiri ya wa oge ya wa RIP anyị zuru ike Pastor Imo anụ m apụtala nụ m fa kemgbe alụtara m gaa nne m akpọchide m ụzọ si na-adị m na-ejichere n ya onye na-akpọchi enwe ụzọ ọnụ ka m si na-eji ndụ nọ na-eji nga aka m onye na-akpọchiri m ụzọ ikweta nwụ na ewetala iwe ara ihe m si m abịa ji ọnwụ ọwụ ịgba ote anyị na ụda anyị bụ ndị ụkọchukwu ma ọ bụ ote mmanụ nwere ike nọrọ nwee ọlụbedo nwaanyị emere abalị ahụ niile na-eme ya nwa kọrịkọrị ahụ na-alali elu ya dịka ga-ebulili pili elu ebulie pili elu ha ebulie olu ha ebulie olu ha ya elu ha kata ahụ na-ama onye ọnwa gburu ya rịa ka ọ ga-eji kalala ihe rịa ka ọ ga-aha ihe ya rịa ka ọ ga-eji kalala ihe ya dị mere na ome ẹ bụrụ onye na-alụbedo nwaanyị ote anyị na ụgbọ anyị wụ ndị nsọ anyị kwesịrị ibiga aka na mmehie enwere ote mmadụ nwere ike isi gbuo nwunye mkpọ n'ahụ ma ọ bụrụ sọ ya ga-asị ka o mee dịka mmekọ nwoke na nwaanyị ya enwere ụdị ọdọ mmadụ nwere ike iji bụha onwe ya ibu nlali na nlo ha ịsịkwa m kwuo aga m enye gị advice amanụ m otu ị na-aga na preaching na-atọghata mkpụrụ obi ndị mmadụ ishikwa otu ahụ tọwata otu nwaada kpọlọta ya ụlọ mee ihe niile nọ na nwaanyị lụrụ nwaanyị mgbe ọbụla ijiri ọnọdụ ka gbam amamihe ị chọrọ otu a na ị na-ejide ego iji alụ nwaanyị na ị na-agịdịkwa na-emeli ihe nọ na ya enwere ihe onye ọma na male wetara ji enyi m nwoke abịa ji m ya na fon kenana bụ moto ọcha lụ nwe ote na-anọ enwere ihe o wetara ji enyi m nwoke na fon ihe ọma ọwụ akpọ ya ha dọlụ ses dọlụ ọwa ahụ ya a sị ihe ihe mege gụrụ ihe dowe n'ụlọ ṅụ lekwe ndụ ọrụra rawa ndụ otu ọbụla isiri chọọ ya ịchọọ ya na east chọọ ya na west chọọ ya na north chọọ ya na south ọ ga-enye gị ihe ọbụla ị chọrọ ọnọdụ ka mgbe mmadụ zoro redio dowe n'ụlọ ya mgbe ọbụla ịgbegara ya kpọọ ewesịkwa gị gbanyụ ya ọwụ ya bụ ihe m kwuga nwa na-ezoro redio deme n'ụgbọ ihe ka awụdo njọ mgbe ịsọ ọwụdo njọ ọwụdo otu isirikwa ewe ọrị mgbe ịsọ ọsọ anya ma na-ezoro redio deme n'ụgbọ ọ mere ihe ọjọọ redio wee gba aga ya okwu ya n'ọkwụ gị gbanye ahịa redio awụdo njọ onye ọbụla zoro redio deme n'ime ụlọ ọbụdo njọ ka ọwụ atụ m isirikwu ya otu osi o wetu me ka ọ dịkwana okwu gị kwụ ọtọ adị agbagha ya agbagha onye ọbụla zoro redio deme n'ime ụlọ redio wee otu me ka ọ ga-arịrị ya onye ọ ga-asị gị na-ezoro redio n'ime njọ onye ọgbara na-agbụ ya ṅụrụ kaị ọ ya redio wee sa ga-azụ redio wee ya ihe onye zụrụ redio mere ihe ọjọọ ọ bụrụ redio a sị m sa ama m sị ga-azụ n'dọl ses dọl awụdụsa gị azụ ejiri emenụ ụmụ Chineke nwere m atọm of sin ụdị ihe ndị anọdụkwa n'ime ma ọ dịkwa na-aga m ụdị adị tilima emega ya n'ọlụọ nwaanyị ọkwa ịghọtago onye m jesi m ajọ ọgụ na-ama enwe ebe egoro ozi ọma ụdị ajụjụ ga-adapụtachi n'ebe dị agha gị mụrụ otu ị ga-esi aza ajụjụ ọ bụ ya bụ ihe m jiri jụwa ga ụrụsa ihe mmike nọkọta m redio wee kwuru ọwa ebe ọ ka mma ma na-ezuru redio debe n'ụlọ enwedị ihe ọjọọ mana ihe gbasara redio na ihe ekwu okwu ses dọl gị na-ekwu okwu redio ị nọkwa n'Imo otu m isiri kọwaa ya anọ m n'elu Imo ịgbalịala onwu na eke agwa ekwelena m ihe m ga-ekwuru onye kwumo ọwụ
ala mmiri igwe ka mara mma mmiri ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ọgwọ ya agwọta ọzọ. Ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị m n'iru. Ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya. Biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị, ịkpọghara m n'ekwentị, ile anya na skrin na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number, direct number. Gị kpọghara ya, is either I pick it or my PA will pick the number. Ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu, kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị mma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.